Ndị be anyị ekene m ụnụ nke onye chiri ya zelu unu n'anya tata anọ m n'ime ọba ji ihe nchi igosi unu tata wa ọba ji ka ji dịgasị iche iche ka esi eke ya ihe mere eji kee ya otu a na ka iwu a na-agbaso na ihe gbasalụ ji na unu mebele n'Igbo m so ana m ekene ụnụ. So ọba ji gị nke amaka biko ị nwere ike ịgwatụ anyị ka isi eme ihe a ka isi mee ya ọ kwụchala otu a ị na-efu anya ị ga-afụ ife akpọsị akpọwa like vedvaka ife ịma na ife a bachara egbutere ya n'ọfịa wee mee nyefe ụdị etu nke a nwa bụ osisi egwugoro egbu eji wee mefe ọba ehi na-efu anyị ga-afụ ihe a bụ ogwugwu egbutekwere n'ọfịa ife a kịta jidere bụ ekwele ekpete nkwụ na-agbọ nkwụ ifụrọfa anyị egwudu n'elu ọ egwu ka a gbachapụ wee kpeta ekwele efu ya so egbuto oge egwuji luo a na-ere nji ọba na-adezie nye leziga edebe ji ya aprepacha amụ iwe ekenye kechie nye fuele esi mee gejenye atụ onye fa turufu ebubetewe ji ị anyị fe etu esi wee kejefu ji anaghị ekezi one after the other ịghọtagofu etu ahụ esiga eme wee re nji enye nnukwu ọlụ ka ọ bụ mana nna anyị na-enekwa anya ebe a na-afụgasị ụdịrị ji dị iche iche ụmụ oji ndị mfụcha ọ bụghọ ka nka ya dị ka ibi ya dị so o nwere ji dịgasị iche iche enwere n'ime ọba ya nwegasịrị afa dị iche iche a na-akpọ ha ka ha ncha niile ọ bụ ofu ji fancha niile abụrụ ofu ji ị na-efu anya ofu ji nke a bụ abị ka a na-akpọ abi ji abi ka bụ ji abị ndị a na-emegbuwa imi ya na-acha edo ifuge abịa nwa a na-akụ ya ọdarụ anya ịka onye ebe anwụ adịke ọ ga-eme ịka onye ebe ahụ na-eke ọ ga-eme ghọtagofu nke a bụ ji adaka ka a na-akpọ gịnị ka eji akpụ ya ji adaka onye nwa bụ eze ji otu opempe etuọra na-eke nnukwu enana enwe ndị na-ebi ibu otu edu na-edora mana ọ speshii na-ebe ife ma ọ nwere a na-enwe ụdị delitis o nwere ndị bara akpọ speshii nke a bụ adaka ji a na-akpọ ji adaka bụ nke ya bụ etinye kịta obele ji a na kịta o meta nnukwu ihe nnukwu ji ọ dị mma ị ga-etinye n'ala ibechepụ ya ọdụdụ ka anyị enwe ife ka o wee lee ọsịsọ anyị ga-akụ ya n'oge nke a na-akpọ ọbịa otulugo another species of ji wow fuge o nwekwara ada one a na-akpọ ekpe ebe a ka ngosi gị ifrọfụ nke a bụ ekpe ọnya ka ndị a na-akọ nnukwu ji ọfụ mee nke obele ebe a ndị a na-akọ ji ọfụ ọnya ka fa na-eji wee na-akọ ji ofe ụnụ nwere na-abụ most of them na-abụ ekpe and ọ na-esi ike ọ na-ama mma fuge nke a na-ebu abana nke bụ abana nke a bụ abana nke a ka na-akpọ ji abana wow ọnyanwa bụ ji nwa ndị nsọ nni na-eri ndị nwe diabetes ọnyanwa bụ ji aha do medicinal according to ndo na so. Okay, this one is medicinal. Ndị na-asọ ndị diabetes. Nke a ka ha na-eli. Wow.
So gịnị mere because a nekwa m anya na ebe a wee fụ ọkwa ogbu ụgụ ka a na-akpọ nke a ogbu ụgụ ka ihe mere eji edebe ogbu ụgụ n'ime ọba ji ife jidebe ebe a na ebe anyị fụ na ebe a na ndidodo ebe a okay so anwụ ama anyị nsogbu ebe a ka ọ ga-adụ ịna-efe anyị fụ nke ubelome ifuru nke ifuru anyị nke epuo na ume so nwa obere okịta aka ọlụ nke a n'ime ndị agha ga-ewere ofu jee kwuo ozugbo ọ ife jidebe ebe a ka ọ ghara ịkpọ nkụ so ọ ga na-enweta ndo ọ ga na-enweta ndo ebe ya ka eji edebe ya n'ime ọba ji ebe a. Wow, this is fine. This is your normal ugu. That ugu leaf you normally go to the market to buy. This is how it comes, and when the thing is being cut or broken and put inside the ground, it will become your normal ugu. Have you seen it? That your ugu leaf you go to the market to buy. See the seed here, put it in the ground or in the soil. Sorry, forgive me. You put it inside the soil and it will germinate and become your normal ugu leaf you go to the market to buy. Or ugu bifa. Mbolo ugu akunye na oto puta ugu ejena fia jegoti ya we sienni. Hey, na idalo. Ai kenekwa gi. Ima na ai bụ ndị Igbo. Ihe ọbụla anyị na-eme, anyị na-abụrụ ndị oyibo asị na na-eme appreciate. Anyị anaghị ekwe ka ife ọbụla gbasalụ ndị Igbo nwụọ. Ọ fịara alụ tata gaa n'ala Igbo bata be mmadụ ife ụdịrị ọba ji ya ka o si wee nyansi gbuchaa ji ya tinyecha anya arenjicha ya ọ fịaziri ahụ kịta. Ọ ya mere ebe ọbụla ife ụdị ihe anụnwa obi na-abụ anyị sa aṅụrị maka na anyị na-afụta onye ahụ asị nwa afọ Igbo ma ihe a na-eme n'ala Igbo. Mana nna anyị nekwa ndị nke anụnwa na-epucha ome n'ime ebe anụnwa. Kedu na-efu anya efu na ndị a na-epu ome enwere ike nwee lesi wee kenda maka na ope mpe awaghasi ebe a kịta ọ ndị ahụ ndị izizi a ga-eti n'ala ọrụ izizi a ga-akọ na bụ ndị nke a ka a ga-etinye wee jiziele nwayọ kọwazịa ndị a ga-ewepụta ndị a ga-eli eli like ndị ubulu ebu like ndị nnukwu akịta a ga-akọ ọtụ ya oge a ga-akụ akụ a ga-akọ ọtụ ya into pieces amati ya na like this aka ọtụ ya like nke a na enweghị imete nke a 1 2 3 4 tinye ya n'ala ịkọsụcha anya tiche na ala olutekwe ji na a na-akpụ ya ndị Igbo na-agbụ ya ịwa ji wa anya awa like defu ka nke a this obi otulu ugo ngosiri unu mgbe efu ịchọ ọfụ ịkọ nke a ị nwere ike ịkpọwa anya like this ibe enyi bụ ịkpọ ọkụ ya akpọwa olutekwa gị ndị obele mana ịchọ ka o buo ibu ibechepi ya ọdụdụ itinye ya na oluo nnukwu ji so o dipende onye na-alụ olu oyibo onye na-alụ olu ji etu ọ chọrọ onye chọrọ isote ji obe ji ekirikiri onye chọkwa n'iko nke oge eli so ya na mbala like nke a na onye chọrọ iko nnukwu ji ga-eje ọsụ bechepi ọdụ tinye ya na mana ịchọọ izote ji ibe enyi bụ etu esi eme oke nna anyị kenekwa gị daalụrị nne ọ dịghị ofere anyị kenekwa gị ka isi wee nabata anyị nke ọma biko kene ọrụ obodo na-ene anyị anya si ndị na-ene anyị anya kene ndị na-ene anyị anya ndị na-ene anyị kene ha tata ndị Igbo na-ene anyị kene onye ọbụla ya aka n'elu ọrịa ọnya nwa maka na agụụ adịghị eziokwu etu isi wee gwa anyị eziokwu okay nna anyị kenere gị ngwa daalụ thank you so much ka ọ dị Igbo bụ Igbo ekene m unu. Thank you for watching. Please do not forget to follow my Facebook page, The Stainless TV, and click on subscribe to my YouTube channel. More will be showing on your screen every Wednesday. Every Wednesday. Wait for it. Please click on share. Share to your friends and families, your children,
and your loved ones. Thank you for watching the Stainless TV. We love you.